Igbo ndị ọma na-ege ntị, udo dịrị unu. Onye unu anụ na ya bụ kemikal. N'ụbọchị nke taata, anyị ga-etinye ọnụ ihe gbasara ndị nna nna anyị ochie, nke ndị oyibo na-akpọ our ancestors. Ka ihe bụ ndị nna nna anyị ochie, ịma na since ndị ụka bata be anyị, ha na-achọ ka anyị ghọta, ha mere ka anyị ghọta na ihe niile anyị wee bụ ihe ọjọọ, na nke ewetara anyị niile bụ nke ọma. Ekwe ka anyị ghọta na omenala anyị bụ nke ọjọọ ya, na asụsụ anyị bụ nke ọjọọ ya, na ndị nna nna anyị ha bụ nke ọjọọ. Ha ewetara gị sent na nke ha bụ nke ndị ọma. Ị na-akpọ ya ịma onye mara anyị aza gị bikọs ọ mara onye bụ. So nwanne m, n'ụbọchị nke taa anyị ga-eti ọnụ na ndị nna nna anyị ochie. Ka ihe bụ ndị nna nna anyị ochie? Ndị nna nna anyị ochie bụ ndị mụrụ anyị, our lineage bigoro n'ụwa 1000 years ago, 1 million years ago, up to this moment. How bụ our ancestors. Gịnwa okwu aka isi n'ọcha n'ụwa taa, ịnwụọ after 150 years, ịtọ nọkwala to ancestor. So nọọ ya nwa agbụrụ gị, your ancestors, ntọ na nna gị ebe isi wee bịa wee rute gị aka. Onye ọbụla bụ mmadụ were ebe o si bịa, onye ọbụla bụ mmadụ were ndị nna nna ha ochie. Ndị ọcha were nke ha, anyị bụ ndị Igbo were nke anyị. So na ọ bụrụ na ịkwanyere ndị nna nna gị ochie ugwu, ha ya kwanyere ha ugwu. Ọ bụ na ị respectọrọ ha, ha ya respectọrọ gị. Ọ bụ na ịhụ na ha honọọ gị. Ịkwanyere ha ugwu, ha kwanyere gị ugwu. Ibunye ihe enu, ha ebunye gị enu. Ọ ihe dị na ya. Maka ọkwe ma na omenala gị na asụsụ gị bụ ndụ gị. Ekwene ka mmadụ gọgbuo gị, just bring n'obi all the time. Omenala gị na asụsụ gị bụ ndụ gị. Ekwene ka mmadụ gọgbuo gị. Na ọtụ ihe na-ekwu, ọ bụrụ na ị na-anya today, ọ ndị nna nna anyị ochie discover most of the thing anyị ka na-eri taa. Ọ ndị nna nna anyị ochie discover ka esi esi mmiri ọkụ anyị na-eyuzu taa. Ịnọkọta iche na-abata n'ụwa bịa ozugbo, ihe anyị niile na-eri bụ efe egusi a, ma ofe ọgbọnọ, ma ofe ọra, ebe tie balance na restaurant, tinye gị ofe white soup, mise ya ọra, mise ya onugbu. Ọkwe ma nọ nwa dịka gị bịa n'ọra na wee discover ya. Iche na o tekere one day ịchọpụta na na-asụ ọgbọnọ asụ wee tinye n'ofe na na-ewe egusi. Ihe a niile bụ discovery our ancestors. Ọ ndị nna nna anyị ochie discovercha ihe a niile. Mana taa ndị ọcha bịa baa na-eme ka anyị ghọta na ihe a niile ndị nna anyị ochie mere abụrụ ya, na anyị mezie n'ụzọ nke ha na ọya abịa. Anyị bido n'ụzọ nke ha, ọ bụrụ nsogbu, ọgba aghara, ọgbata uhie juru n'ụzọ ha. Ụzọ omenala anyị dị mma, omenala amaka, omenala bụ ụzọ.